Okporo chime obodo Anambra West bụ nke wepụtara nnọọ ụgbọala shuttle iri iji wenye aka wee kwalite ọnọdụ ime njem ma bụrụkwazị nke inye aka ịhụ na njem bụ nke a na-eme na mpaghara ahụ bụ nke a na-eme na mfe na iwepụta ya bụ amụma ihe ememme ma bụrụkwazị n'isi ọdụ nke ya bụ okporo chime obodo bụ Nzam onye meyọ nke kansụl ime obodo ahụ bụ Honorable Fidelis Nnazọ bụ onye nke mere ka amata na Anambra West bụ nnọọ aka na-eweta nri n'ime steeti a ma kwụkwazị na ya bụ atụmatụ bụzi nke wepụtara na mkpa ọ dị iji wee hụ na a na-akwado ma mekwazị ka ihe ndị nke a na-ebupụta dịka ngwaahịa na-adịwanye mfe nyere ndị nke nọ na mpaghara ahụ bụ nke ejikwazi wee na-akwalite ọnọdụ ndị ntorobịa kene gọvanọ Chukwuma Soludo maka ọrụ mmepe dị iche iche bụ nke ọ lụrụ n'okpuru ọchịchị obodo ahụ. Onye nta aka Chibuzo Okoye ga-ewetara gị aka ahụ. Nnazọ gara n'ihu wee kelee kọmishọna na-ahụ maka okpuru ọchịchị ihe echichi nakwa mmepe ime obodo bụ Honorable Tony Collins Nwabụ nwanne maka nkwado ọ na-enye ya bụ okpuru ọchịchị ma gwazie ndị ahụ ga-anya ya bụ ụgbọala shuttle ka ha jiri ya kpọrọ ihe. And unu afụgokwana ihe na-eme nkịta shuttle bus ka ekpojuru ife a shuttle bus ya asabụ ndị ọrụ oyibo onwe onye asị ya abịarọzi ọrụ ọzọ so onye ọbụla abịazi ọrụ na Nzam. Mkpe ọ na-etozi Honorable Nnazọ maka nnukwu ọlụ ọ lụrụ ka onye jibu ọkọlọtọ Young Progressive Party wee zọọ ọkwa Senate na Anambra North n'oge gara aga bụ Dọkịta Chinedu Ekwealọ mere ka amata na ya bụ ụgbọala shuttle bụ nke ga-enwenata ọnụọgụ ndị enweghị ọlụ ebe otu onye eji okwu ya agba izu n'ebe ahụ bụ Maazị Jacob Madụkọlụ tọkwara ya bụ onye isi oche maka atụmatụ ya nke ọ kọwara na ọ bụ ihe kwesịrị ekwesị ma bụrụ ihe nṅomi. Akpaniawala va megbuo onye mma maka na valugbuo ọlụ mma ịma na ije onye bụla ọkwụ owu ewu ogbuo na valugbuo ọlụ nwa mma ene-eme mmụọ so va idiwe nwanya va akpaniawala valugbuo ọlụ nwa mma. Site na Nzam, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.